Attorney General nke Anambra State ma bụrụ Commissioner na-ahụ maka ikpe nkwụmọtọ Ọkammụta Sylvia Ifemeje ewubela otu kọmitii nnyocha nke onye nọ n'isi ya bụ odeakwụkwọ ọkpụtọrọkpụ na ministri ahụ bụ Barrister Ngozi Iwu nọ ka e wee nyochaa ebubo sitere n'aka Maazị Bonaventure Ezekwenna megide ndị ọrụ iwu nke steeti akpọrọ State Council mmadụ abụọ. Paul Ezoke ji akụkọ a. Ka ọ na-agwa ndị nta akụkọ okwu n'Ọka, Maazị Ezekwenna bụ onye nke kwuru na mmadụ abụọ bụ ndị ọkaikpe enyere ya site na ndị ministri na-ahụ maka ikpe bụ ndị nke na-anarụ ya ọkpụrụkpụ ego mana ha dị eme ihe o kwuru ma kọwaa na ụdị akparamagwa a bụ nke adịghị mma ma kpọkuo Gọvanọ Chukwuma Soludo ka ọ bụrụ onye nke ya gbatara ha ọsọ enyemaka. N'ikwugharị okwu na ya bụ ebubo eboro bụ onye Attorney General kwuru na o nwetago mkpesa site n'aka Maazị Ezekwenna na igwe eji ekwu okwu akpọrọ WhatsApp ozugbo ka ọ kpọrọ ọgbakọ na ndị otu ya bụ onye Director nke Public Prosecution bụ Maazị Ezekwenna na ndị ọkaikpe ya si Abuja. Ọ bụkwa okwu ahụ ka ha tinyere ọnụ. Ọ gakwara n'iru ma zinyekwa ndị ọkaikpe nye Maazị Ezekwenna ma dụkwa ya ọdụ ka ọ hapụ inye onye ọbụla ego. O kwukwara na ọ tụrụ ya n'anya mgbe nwa amadi ahụ wetara ya mkpesa ọzọ na Julaị wee kwuo na ọ ga-eme ngagharị iwe. Ọkammụta Ifemeje gara n'iru ma dụọ ya ka ọ gaa chọta onye ọkaikpe nnọrọ onwe nke ọchịchị obi ya ka ọ gaa n'iru ma neba ya bụ okwu ya anya.